Ndewo n'ụmụ Igbo ndị ọma afọ mbụ Amaka Ekwo. Abụ m nwanne ụlọ nwaanyị so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewo. Tata bụ 5th November 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo nọ n'ọnwa nke iri, a na-akpọkwazi ya ọnwa okike. N'izu Igbo taa bụ Eke. A na-ekene Chukwu Okike na mmụọ niile ya na okike na-alụkọ ọlụ ferikakwanụ. Kene mmụọ na-eche anyị be nna anyị dịgasị iche iche na anyị Igbo niile na anyị niile kwa ebe anyị bigasị, ebe ụmụ Igbo bigasị dị na mba dị iche iche dị n'ụwa, ebe anyị nọ wee lụ na-achọ ife anyị ga-eli na ife anyị ga-eji wee nyelu ndụ aka. Anyị ekene gbado ofe ncha niile, anyị ekene enu, anyị ekene anyị. Ndewonu. Nkụzi nji bịa taa bụ ife m ga-akpọkene aja amara. Ị ga na-achụ aja mgbe niile. Gị bụ nwa ọdịnala Igbo, onye ewe nye gị. O nwere ọnọdụ ọbụla gị bụ mmadụ ga-afụ onwe gị na ya taa ka esi na ọnọdụ gị kasị njọ. Mba, o nwere ndị ka mma ma ndị ka ya mma. Iwu bụ na ya na-achụ aja. Iwu bụ na ị ga na-enye ka e wee na-enye gị. Ọ ka ọ dị na mmụọ. Onye enye gị, ọ ga-enweneta ife ị nwere ị ga-enye. Abụ na onye ọ bụ oge niile ị na-achọ onye ga-enye gị ma ọ ka ị na-enye gị mgbe niile. Mba. Favor. Ị chọrọ ana favor. Onwe ife dị gị mkpa, chụpụ aja. Chọọ wele ife nye mmadụ, nye onye ka mma. Na-adị na-eme ya, ị ga-afụ ọ ga na-emepele ya ụzọ. Ọ bụrụ aja niile ka a na-eje na mmiri achụ, ọ bụrụ aja niile ka a na-eje n'okporo ụzọ achụ, inyekwa mmadụ ife awụsa na aja. Okay. Mgbe m ghọtalụ ife a bụ dịka mgbe m ga-asị na nnọkalị mahadum ka m ghọtalụ the trick. Ọ bụrụ ka esi wee kụzielu m ya bụ ọkpughiele m ife na-eme bụ na ọ na-adị bụ maka nne m bụ sọsọ m bụ nwaanyị ọmụ. Mana enwekwalụ m ụmụnne ndị ọzọ, cousins na ịmago. Ọ na-adịbụ dịka ifo na-akwanye ifolu. O nwere dịka nwanne nwaanyị m ga-enye ya ka oyi ya ife. Ọ dị ife na-eme bụ ya ifo akwa kalịlụ chọọ nweli anya mmadụ ma shiu mago nweli. Ọ ka m si wee ghọta ife na-eme. O melụ na amaghị ama, so by accident ka m ji wee ghọta ife na-eme or discover anya bụ na o nwere ka m si wee ghọta na mgbe ọbụla m weelụ ife dịka akwa m anwa ma akpụkpọ ụkwụ m na-adịghịzi wee nye mmadụ, ọ da agafeche dịka ọ da agafeche izuụka ma izuụka na-abụ mmadụ enye m ife, mmadụ egotalụ m nnukwu ife ya na ọ na-abụkarị ife ọfụ egotalụ m ya. Ọ bụ dịka na ọ bụrụ onye maala ndị ezinụlọ m, ọ bụ dịka ụmụ nwanne m dịka my cousins ndị togolo etoru nne fabia for somehow fabia visit anyị. Ọ bụ na mgbe m nọ school fabia visit mụ, o nwere ike si dịka Abuja ma Lagos ebe fabia visit mụ fe gojuelu ngwongwo
adọbibe meberli na secondary school mana aghọtasịrị m ya mgbe ahụ mana ka ọ na-adịzi na-afụzi na ọ na-eme mmere nne mgbe ọbụla m yigidere ife ọbụla nye mmadụ mfụkwa abịa butalụ m ngwongwo nye m onyinye mgbe m ghọtaziri ife na-eme agbago mahadum ya ife nna na-emezi bụ ife ka ọmụ ife ka ọmụ nje chọọ ife nje chọba dịka akwa m ma onye ịmago uche m nje kpokwala akwa nna adịghịzi ma ọ bụ ọ dị m ka nwee ike inye m ụfọdụ ọ da-abụkwa nke nka na-eyi mana maka na onweghị ife ji m n'onu m chọrọ ebe ahụ nje wele ofe ife m nwere ọkachasị akwa m bụ akpụkpụ nje wele ya chi onye m ga-enye onye nka mma mmere ya ebe anwa nchọ mmadụ aganye m ya ọ ka nsị mụta ya ọ na-emekwa lukwa echi ma taa mụ na gị nọ nya onyinye amara ka m ga-akpọgara ya ọhaji amara na-adị mụta nọ na-eme ya ọ na-emepe ụzọ iwu na taa bụ na onwe onye ị ga-enye m ife onwe ife inwe ihe enye m onwe onye ka mma nya ife jidere nne gị n'onu dị gị mkparị nne chọọ ife ya nye ọ bụla ego chọọ ife ya nye ndị na-ahịa ahịa ya ọfa juru ebe niile n'obodo enwe charity dị iche iche fa nwetị dịka charity shops okay my charity shops o nwere ebe ọ na-adọrọ nya fanchesokwe nwere ike bulu akwa gị ife na-adịghị wele ya nye charity shop ya afụ na ayanye gị maka o nwere ndị ọ dị mkpa ị na-enye enwegokwa m a lot of experience again ọ bụrụ ọkwa sọsọ onwero dịka religion na-ada eme ya ma ndị na-akpụ isi anyị enwegokwa m experience ọzọ m nwere ọrụ nji ịchọ mana onwe ife melụ mbọsị enwe mana izuụka ọzọ ka m achọrọ nke vidio m nọ na-etaka ka ọ na-akali 10 minutes ọ izuụka ọzọ ka m ga-akọlụ na ife melụ mgbe m ji ịchọ ọrụ m ga-arapụ ya ka ọ dị n'izu ọzọ ka m ga-akọlụ n'akụkọ ahụ unu wee na-amụta ife onyinye dị mana adị na-enye it's better to give than to receive. It's also good to receive mana mgbe ife jide gị na mkpa dị gị mkpa rinne ama m na ịga m na o nwere ka ọra gị ọ ga-enwenata ife enwe ị ga-enye onye ka mma nyere na ị ga-afụ na gọọ ọfọ kpe ekpele ị ga-afụ na ọ ga-enwe onye ka gị mma ga-abịa nye gị onyinye o nwere ụzọ ya emepela gị ọnya bụ nkụzi nsị ka m wetala unu n'ụbọchị nke taa ụmụ Igbo ndewonụ ọ ga-adịrị nwoke mma ọ ga-adịrị nwaanyị mma anyị bụ ụmụ Igbo ọkachasị ndị na-esonyelu m na-akwado nkụzi m ọ ga-adịrị anyị mma ife niile bụ ife dị mma anyị tinyesịla aka n'izu a ọ bụrụ na ife ọbụla dị mma na-eweta agamniru na-eweta udo na-eweta ọṅụ ọ bụrụ na ịbụ nwa Igbo nwa ọdịnala Igbo na-asọ nsọ iwu bụ na ya na-asọ nsọ iwu nata bụ na ya na-agbala ihe ọjọọ ọzọ ife niile anyị tinyela aka n'izu a sị na ọ ya aga na chi anyị ya ekwe na ọ ya aga na agbụ anyị ya ekwe na ọ ya aga na mmụọ dị ndị ichebe nna anyị ndị ichebe nna anyị ndị otu anyị dịgasị iche iche nafa ncha nafa ga-agbado ụbọchị na ọ ya aga na ebe ụra na nwa Igbo ji ọfọ na asọ nsọ anyị ọ ya agazili ọ ya adịla mma n'eke n'orie na afọ nakwazi nkwọ ndị ewo na ụmụ Igbo ọ ga-adịrị mgbe ọzọ mgbe komesianụ